Now, I'm in this video now where this Wagaji guy do now about this thing where they should go on for nature. I'm going to see how I go take do business. How I go take do politics. Eben na fukwa youth na kuna fabu ndi ogommo. Ndi ya iden go for ginile. Arrogant ewu. Arrogant take imejọ onye bụ unu back. Arrogant take ass njọ. Inwekwa mmụọ ihe eji wepụta na social media wee si na Soludo ya aga gọvanọ ọzọ na Anambra steeti. Inwekwa mmụọ ọ dị ka egwu ada atụ gị ide atụ egwu. Inwele egwu ife na-etile ọ dị ka ịbụ onye otu nzuzo. Inwele egwu mana the thing bụ na I understand them. You understand? I understand them. Onye ọbụla egbu ife si na chi adị mma, ife sikwa na chi emebi yata. Ịchọ ịbụ ọkụkọ na ya apịagbuo gị. Yatago. Isi na ịbụ ọkụkọ ka apịagbuo gị. Ịnọdụ ebe a na-agba egwu, ọnụkata ịnọdụ ebe a gba egwu. Mmụọ gị ala na ifa. Chi gị bulu gị ụzọ kpere gị azụ ala na-ayịzi ya ebe ị na ebe agba egbe ofeke.